Ụnọ ka a na-akpọ ọkwụrụ ọka dị n'ụlọ. Biko ni unu na-ebido okwu, unu gwa anyị okwu, kọwara ndị unu bụ. Lee afa gị, lee afa gị, lee abịa gị, lee abịa gị. Onye na-alụ onye bụ prịnsị aka nwere oke egwu olu na-egburu ọra nwa. Ebe ọ pụtara bụ na ndị ụmụeri anyị amụtawo egwu ọgananya ma na-akụgharị nne. Ọbụna ndị ụmụeri bụ amụta akarịa. Ọ bụ n'ebe anyị nọ bụ na Okebo City Estate na-agụ akọ Ụmụeri. Ọ bụ n'ụlọ Anikpe Anikpe lụrụ, nke ọ na-emepe taa. Taa bụ Satọde, Jenụwarị 25, 2026, bụ mbọsị birthday ya, mbọsị amụlị ya. Ọ bụ taa ka ọ na-emepe ụlọ a n'Okebo Estate. Ị na-efu anya efu ikolobịa Ụmụeri, ndị Ụmụeri ji wee bili mgbe agbakọzuru ebe a ka wa solie wee nwa nwere. Ife na-eme bụ ka Ụmụeri chakepụ. Onye malị nke onye eme, Ụmụeri wee chawapụ omee ya. Ọ bụrụ na ka ya alụ, ọ bụrụ hotel ka ya alụ, ọ bụrụ bridge ka ya alụ anyị, maọbụ abịa ee ka Ụmụeri wee chawapụ. Ọ bụ nye bụ anyị na-eme. Anyị wee na-ekele Anikpe Anikpe na nnekwu ụlọ ọ mavueli n'ebe a unu na-ebu anya kịta ebu ụlọ ogolocha mma dị n'ụlọ, ogolocha mma dị n'ụlọ. Abụ ụlọ ma bụ ọkwụlụ ọka. Ụlọ ka a na-akpọ ọkwụlụ ọka dị n'ụlọ. Elu na ọma sie ya nọ n'ọgbọ o ji blọk eme ọgụ. Serious. I'm impressed. Baby Maka, you are welcome. It's a beautiful family. Igbo Mwere. Igbo Mwere. Ebe. Imo State. You are welcome. Anyị agbaka aka ọnụ nụọ gị. Ee, anyị niile, mmụ Vincent Nwansị niile. Ee, anyị agbaka aka ọnụ ma nụọ gị. Ihe ama na ị nwere ezigbo di. God bless you. You are welcome. Chidi. Ọ bụ n'ebe anyị nọ bụ na Okebo City Estate na-agụ akọ Ụmụeri. Ọ bụ n'ụlọ Anikpe Anikpe lụrụ, ee, nke ọ na-emepe taa. Taa bụ Saturday, January 25, 2026, bụ mbọsị birthday ya, mbọsị amụlị ya. Ọ bụ taa ka ọ na-emepe ụlọ a n'Okebo Estate. Ị na-efu anya efu ikolobịa Ụmụeri, ndị Ụmụeri ji wee bili mba gbakọzuru ebe a ka ha solie wee nwa nwere.